nke echiri bazere. Nkụzi m n'ụbọchị taa ga-enyere gị aka na-echekwa gị, and achọkwara m ka ịtụsasị ozi a na ọkwa ndị ọyị gị ka ha na-esonyere m, maka na m ga na-amụta ihe n'aka m nke ga na-echekwabu unu, maka na ife na-emezi n'ụwa a dịzi egwu, ife ọjọọ kazi nkụ. Achọrọ m ka ị mata na ebe ọbụla ịfụtara onwe gị, mpaghara ebe ọbụla ịfụtara onwe gị, maọbụ ebe ibi, maọbụ n'ụzọ ị na-aga, ghọta and matakwa na o nwere mmụọ nwegasị ebe ahụ ibi, nwee n'ụzọ ahụ ị na-aga ụbọchị ọbụla. Achọrọ m ka ị nwee obi iwepụta ife inye ndị ịfụgasị n'ebe ahụ ibi, ọ bụ onye sekuriti na-arụ ọrụ, ọ bụ onye ara ịfụrụ n'ụzọ ebe ahụ ibi, maọbụ ebe ị na-arụ ọrụ, maọbụ sekuriti ebe ị na-arụ ọrụ, maọbụ igote ife tụpụ ya na n'ụzọ n'akụkụ ụzọ. Ọ bụrụ na ị na-eme nke a, ị ga na-afụ na ife ọjọọ ama na-eme gị, maka na ọtụtụ n'ime unu amarọ na ụmụ ma nkịta anụ ma ọkụkọ ma ọsa ma uze, ụmụ ife ndị a niile ị na-afụgasị n'ụzọ maọbụ n'akụkụ ebe ibi maọbụ na be gị, mgbe ụfọdụ na-amara na ife a bụ mmụọ, na otu a mụ na gị na-abụ nọ na otu isi ekiri m, isi ekiri TV, isi eme ihe otu a ka mmụọ si ekirikwa gị, si ekirikwa anyị niile. Achọrọ m ka ị mata na mgbe ị na-ewere ife na-atụpụgasị n'ụzọ maọbụ na-egonye ndị mmadụ ife n'ebe ifụrụ mmadụ, maọbụ n'ụzọ, maọbụ ebe iriri nri, maọbụ n'espes, maọbụ ebe ije egote ife ndị a ga-eme, o nwere ife ọjọọ ga-emenwu gị. Ụfọdụ ga-abụ akwadosie pụọ, ha ma mbatanwuzi ọnwụ egbuo ha, maka na ha dị stingy. Ha nwere aka mana ife ha na-eche bụ nke ha ga-enweta, ma anaghị eche nke ha ga-ewepụ. A sị na onye atụfughị anaghị atụ ụtakwa. Mgbe ụfọdụ sie nri, kute nri n'obere ọkụ, jee na ilu ama be gị maọbụ n'akụkụ be gị, dọba nri a. Ị nwere ike ịfụ nkịta ọbịalie ya, maọbụ ọkụkọ, maọbụ ụmụ anụmanụ a. Achụna ha. Ife anyị na-afụ bụ ụmụ mmụọ gasị nwee ebe ahụ. Ọ bụ na township ka ibu, ebe ọbụla ibi, ọ bụ sekuriti ka ịfụ gonye sekuriti. Ọ bụ onye ara maọbụ onye ịfụrụ ihe enyenwụla aka na saịdị ebe ibi maọbụ ebe ị na-arụ ọrụ, nyere ya aka. Maka ife ndị a niile ị na-afụ, ị nwere ike iche na mmadụ ka ụfọdụ abụrụ mmadụ ka ị na-emerụ ha, ka ha na-echekwa gị. Ọ bụrụ na o nwere ife ị na-aga n'ụzọ ị na-aza kọl, ị mara ihe niile ị na-ekwu, mmụọ na-anụ ihe niile ị na-ekwu. Na-ata asị gị, ndị oyibo na-asị gị nothing hide under the sun. O nwere ife ọbụla ị na-eme, ebe ọbụla ị nọ, mmụọ na ebe ahụ, mmụọ na-afụ, mmụọ na-ekiri mụ na gị na-abụọ. Otu unu si ekiri TV, otu anyị si ekiri TV na-enye, otu a ka mmụọ si ekiri ya, and ife na-ebu ụzọ eme na mmụọ bifo ọpụta ife. Ụfọdụ ga-abụ ụtụtụ apụta kwadosie ha pụọ, ka ma mbata nwụzi dị ije. Mana ọ bụrụ na ị na-eme ife a na-akụziri gị na ọ ga-enyere gị aka, ọ bụrụ na o nwere ife mmadụ merụ maọbụ na egbuo na gị na mmụọ, ọ bụrụ na ị pụọ na njem ahụ na ị gaghị anata ya, mmụọ ahụ n'ebe ahụ ibi afụgodo atị na ndị ọ gaghị ekwu ka ihe a mme gị. Ọ nwere ike ịkwadosi aka ị pụọ, mmụọ ahụ atụ ofu ihe mee, ị ga-ajenwụzi ije ahụ, ị ga-apụzi zụra ka ihe a ndị mgbe ahụ ọbụla kụzi ọ chọrọ ofu ihe mee, ịpụ ọzọ ije ahụ, ife ahụ ama mmụzi gị. Ịfụ na ọ na-echekwa gị, mana nke nwa yara ama. Mụta ka esi enyere ndị mmadụ aka, mụta ka esi etufu ihe n'ụzọ, maọbụ ịtụfuo ihe efu ọkụ ịchụpụ ya, ofu ọkụ ka ọ na-eri ife ịchụpụ ya. Achụzina maka ihe anyị na-afụ bụ ụmụ mmụọ gasị nwe ebe ahụ ibi. Ebe ahụ ibi o nwere mmụọ nwe ebe ahụ bifọ nke nwa. Ebe ahụ adịgo many billion years before ihe niile ịgụnwa nwere ike kwata ebe. O nwere ndị nọgasị ebe ahụ nwụsịa. O nwere ụmụ mmụọ gasị nwegasị ebe ahụ niile. Mụta ka esi ego ife nye ndị na-ebe ibi n'ụzọ ị na-aga, igote ịtụpụ n'ụzọ. Ọ mmụọ ka ị na-enye, ha ga na-enye. Ọ bụrụ na ụrụ onye nọ na maọbụ nwanne gị maọbụ nwanna gị ihe na-achọ ka ụzọ ọ ga-esi egbu, ma ọ bụ ụlọ ọgwụ, ọ nwa ga-afịa ya, and ha agaghị ekwe ka ife ahụ mee gị. Ha ga-anọchikwa gị maka na ị na-enye ha ihe, maka na ị na-atụpụrụ ha, maka na ị na-enyere ha aka, ị na-enye ha ife oriri. Adụzina stingy, enwezi n'aka
aka spaguru, enwezina aka spana, maka gị na-enwe aka spana na-ata ite ya onwe ka ị na-ata ọnwụ bịa oburu gị. Ka ị mara na mmụọ na-ebu ụzọ afọ ife na-eme bifo ọpụta ife, na-egonye ife nye ndị gị na ha ndị nọ na-akwụ ọgwụ na ịma ha ndị akwụ ndị a niile efu ma ndị sekuriti ma nkịta igote tụpụrụ ya ma ọ sie nri. Nke na-akacha mkpa bụ isie nri, were ya ihe na-efere jee n'akụkụ ụzọ ahụ ị na-esi anababe gị, dọba ya, debere onwe gị. Ị ga-afụ onwere ife mekata ka ife ọjọọ mee gị, maka na ahụ ga na-azọ gị mana mmụọ ma na ife. O nwere ife ọjọọ na-abịa n'ụzọ gị, wee buru ụzọ mechie ya ahụ ka ife aghara ime gị, maka na ị na-enyere ha nri. O nwere onye na-achọ ka ife ọjọọ mee onye na-enye nri, onye na-enyere ya aka, onye na-achọ m. Achọrọ m ka ịmata nke a, tụsasị ozi a, mee ka ndị ọzọ mara, na-agwakwa ndị ọzọ ka ha na-esonyere m, maka na nkụzi m ga-akụzi na egwu m ebu bara abara. Achọrọ m inyere unu aka, achọrọ m ị na-afụ nke ọnwụ benata, ka nna afụ nwoke ka ife na-adụrụ ya mma, ka nna afụ nwaanyị ka ife na-adụrụ ya mma, na ife ọjọọ na-eme n'ụwa akazi nkụ. Na-agwa ndị ọyị gị ka ha na-esonye m, na-echi ya ka ndị ọzọ na-afụ, ka ha na-esonye m, ka m na-akụziri unu ife ga-enyere unu aka. Ihe m ga-akụziri unu buru ibu. Achọrọ m ka ị na-esonye m nke a, na-etinyekwa nke ka nke ị na-etinye ife m na-akụzi n'ọrụ. Ị ga na-afụ ife ọma na ndụ gị. Daalụ.